ekene m na asị m nke onye chenya zelu biko na uwe tata n'ụbọchị nketa atọ nwere ozi ọma ji ebe vidiyo anụ m na-afọ n'akụkụ ebe a na-akọwakwa nsị nna isi na ọ bụrụ na ndị na-erisi na ha na-eme dibịa ma omenala na-apụta na-ekwu eziokwu dibịa odu ka nwanne anyị nwoke anụ adịghị ya ịma na okwu anyị na-ekwu na chanel anyị ka ya ebigo nke by now bụrụkwana ndị a na-agwa agwa ọkwa na unu na-anụ ọkwa na unu ya na-anụ na-ege ntị ịmakwa na okwu ya na-enwe isi mana ekwucha ụfọdụ I can't believe na some people are still falling for the scam n'ime n'iwu a na-asị ji eme ejena wetegu ka eme nke ụfọdụ ka na-ada na that scam mana ọnụ ọbụla o si na-adị asị m ka unu welu ntị unu gekene ihe nwanne anyị nwoke bụ first power kwuo na vidiyo nwa concerning ndị dibịa ibia I wish na ndị dibịa ndị ọzọ na-apụta dibịa orukwu eziokwu mana ihe onye ọbụla dị afọ ya bụ ego weta ka eme nka mana a sị na eziokwu na-agba agba na ntị biko nụ nenenu vidiyo akwụ n'ụfọ Igbo mụrụ nze m ọzọ abịakwa m ọnụ na n'ụlọ BSS Power ọgwa m na-ekwupụ nke mmiri makwụsị ozi n'elu ya maka na eziokwu idele ji agwa n'ogwu eziokwu na-abụ ndụ onye na-atụ asị a na-atọrọ atọwa nwụrụ ọ bụrụ m na-ekwu kechela eziokwu mana ihe m chọrọ nji ekwu dị isi okwu na-ekwu na ịmawa nke m kwuru ekwu na-eme na net ibe na ndị na-emebi ala Igbo kịta ndị na-emebi ala Igbo bụ ndị dibịa nsata va na-emebi ala Igbo ọva melive dị iche iche ji abịa n'ala Igbo va melive dị iche iche ji abata n'ala Igbo bụ ndị dibịa nsata ị na-anya dibịa eruro nne like this a na-agbalị dibịa ọsọ dibịa bụrụ ezigbote ive a na-agbalị dibịa ọsọ mana dibịa bụ ive atịtị ka ọ bụ dibịa bụrụ a na-agbalị dibịa ezigbote ọsọ onwere ya na-amara na dibịa bụ ive ayịtị agbaghị nsị gị na onye na eme dibịa a na-agbalị ọsọ a na-agbalị onye ahụ ọsọ apụtara m ụwa kwude dibịa mgbe m bidoro m pụtara ụwa kwude dibịa nwee mevive dibịa savụva dibịa ana m avụrụ dị ive a na-eme nne kịta mmadụ ya bịabe dibịa bụ nwatakịrị ihe mala ihe enye advice ihe agwa okwu azị nna ka ọ bụ gị okwu azụ onye nwa kelee ive azụ ive ọ na-ekara ọba n'ime ya ka ọ lie gwe ya sọnten gị webụ na nwatakịrị bịa ọsị gị na ive adịrọla na mma na ive adịrọla mmadụ ya agbacha bọyị si na nke ọgị apụta onye abụla bịa bịakwute kazi dibịa ịbụ n'ọma na ọ nwere enyemaka o bụrụ polisi ka ọ ga-akpọ nwa bịa na nke gị bụ olitin ihe emeli ya bụ gbaalịa abịa kpachalị abụ bụ n'ụzọ gara na ada bụ ya ọgbalị n'ebe akwa ya dị abụ mmadụ chọọrụ ya alụlị ya ka esetụlụ onye ka anya na ọgị ya dị na mma ọnya ka eji mali dibịa ma kịta bụ na nwatakịrị bịa kwụsa gị ọta gbagibe bụ problem ya ise na ihe ebunye oke ite ekọrọkwa gbava ihe ebunye oke ite ọ bụ nya bụ ibe na ọ bịara gba gị oke ibobo ọ bụ nya bụ ibe na nwatakịrị bịa ọnya bụ dibịa ana m ala ibe anụnwa na mkpụsi nsị ọ dịka na mamaribe m na-ekwu ana m ala ya na mkpụsi nsị ọ dịka na mamaribe m na-ekwu ana Igbo bibe na-emebi ana Igbo kịta bụ ndị dibịa nsata ịbịa na be dibịa nsata na-abụ ịbịa bụ onye anwa ife ya abụ na bịa bụ ive akpụrụakpụ akpụkasị ive ka ebe niile ra akpụọ ekwensu n'ebe akpụọ mami wọta ebe na-akpụ ive dị iche iche na be dibịa ebe na-avụ obi ive niile abịa kpụrụ ọnya bụ dibịa na-eme ọnya bụ dibịa kịta bụ onye je obute ọgwụ onye bute ọgwụ bụ ife emebe ego kọchụal obute ọgwụ dọba chọba ọgwụ ihe eji na-ebu enye ego ka mmadụ 300 mmadụ 500 na-anọ na abịa ịbịa akọ na akọrọ onye nne tata ka ya akọrọ onye nke ọzọ nne ya bịakwu nne onye nne na-alụlụ mmadụ 300 ọlụ na-ede kalibadị gị kọ ya eme ibe ekwutala ka ekpolu gwe na ite bunye gị obugo nọ ma lebe ahụ ọma nlụnwụzi ya n'ibe ekwutala ka ekpolu gwe na ite bunye gị bikos na nlụ ọgwụ dị ahụhụ ofu mmadụ ebi ya lụọ mmadụ ọgwụ bife lụchara mmadụ ọgwụ agbacha ava ma ibe agakwara gama ọ gara aga chi ejiriwo chi evoruwo
Kita bebe be dibia okpokolo na ibe gotalo tenka nweta ovu ewu gbuola ọgụ 20 bunye gị avivia kpatara ọ na abụtacha na ụzọ ọ bụrụ akwụkwọ avia mangoro osuche esu suo na ovive nwe bulu kenite bunye onye ọbụla ị na vive na ebe ke na ebe ibe ni na ba kpụrụ akpụ dị ebe ahụ ọnwere ọ na-alụ no kata mo ya mo ni buta ogwo ọbụla eji na-enye ego n'ibe o butere bụ ihe eji na-enye ego ibe ni na-adị ebe nwere nke pawa nwere pawa onye gbunwuru mmadụ isi agbo mmadụ onye gbunwuru mmadụ ọgwụ ọbụla na-enye ego ọgwụ ọbụla na-edute mmadụ na be dibia na-egburu mmadụ ma ọ gụta ya sị tụọ gị ntụ 500 onye gburu gị ike mere gịnị ike adịrị ibe na-ebute gị na-egburu mmadụ onye gburu onye azị atụọ gị ka o gbuo mmadụ o nwere ike dị n'ebe ibe niile abụ chaf to dị ebe ahụ ibe niile nonsense nwatakịrị bi ya gwa nwatakịrị ibe bụ nya bụ problem ya gbalị ya maka ịmalị igwe ibe bụ problem ya igbe na ibe onwe na-achọ nsi ya nwa na akala ka ya rụrụ n'ebe ahụ igbe na ebe ọ na-aga na akala ka ya rụrụ ebe ahụ na akala ka ibe dị otu a ọnya ka eji mmalị dibia kịta bụ n'ebe na be dibia asị gị ka ọ gbolu gị oke n'oke ite ịgba dibia na asị gị ị chọrọ na biznes ga na-agara gọ isi ya yes ọsọ na okite ka agbalo ego on 500,000 1 million ọ marakwa ma ya agala ga agala ọ marakwa ibe ya eme ọ adị mma na 500,000 1 million and ibe a na-emebie na na-agbalị ya yutu Igbo mebie bụ aka ndị nọsensị dibịa anụnwa ka o si mmadụ etoro m ya mmadụ ekpuchara m aka n'ọnụ sinsi mbata ebido m na-ekwu okwu a sinsi ọ dịka na mama ibe na-ekwu ibe niile a na-asị gị na ọ na-agụ okite na ọ na-agụ okite na ebe onye anwa anya gị mara ma biya bụ onye anwa dị mma onye nọ n'ụlọ ọzọ nke onye nọ na ụlọ famili lụrụ onye na-enwere bọọlụ ụtalị na-agọlụ gị ọgwụ ka inwe ego ibelivu onye nke bụ onye na ibelivu kịta ibe nna bụ SSP ibe niile ekwu anya na-eme kịta SSP na sisi anyị mara odunu ko nwale kan na wolu na ma wolu na wole ni even na go nu ko eji ade mana ma bụ even ụwa avuo mi even ụwa wutia toto na wutia dibia mbale ga va dibia alụrụ ga netel ina na ndị anwa na-eme na nonsense anya ibe na be dibia kpụọ mama yota na ebe alụsị butere dị nke ahụ okpo ekwesị ebe a gụọ ya ovu ava okpo nke ọzọ ebe a gụọ ya ovu ava okpo ovu sọntịn ihe eji na-eyi egwu ịbata kesịma na akacha alụ ovika tọgbara ya n'ime ovika adịrị ya n'ime ovika ike tọgbara ya ije na be onye dibịa kịta jụọ ya sị kelebe alụsị ikwu nna gị dị ọ nwere ya because na onye nwale sọntịn bụ nya mere dibịa a na nwụrụ mmadụ ego na ya ego na-enwere isi gwuo ya wayo ibe o nwere na bịa etigbu ya maka na ndị mmụọ na-asa mana atụchala egwu onye alụsị natalị bịa ọmana ibe bụ alụsị na ọ natalị na bịa ọsị mba na onye dịrọ ka osisi puo bịa na onye dịrọ ka akwụ puo bịa na onye dịrọ ka akpụ puo bịa si sepụ ya ogbu jedu ugwu osi si ka ọ dị na alụsị a na-enye nri onye wayo bụ ibe ama onye wayo ọ chọrọ alụsị ọbụla ọ eji ọ dị ka o mejọ nwatakịrị ka alụsị ahụ na-esobi ijebe ya ịjụ ya sị kala alụsịkwu na onwere ya kala alụsịkwu na nna ya onwere ya kala alụsịkwu na nne ya onwere ya onwere alụsị dibịa ife ọ bụla ya bụ ebe a bụ ibe ebutere ebute ọgwụ ebutere ebute ọgwụ a na-agwụ ya nka aba ejiri na-eme dibịa na-egwu nwaazị wayo onye nwere agụ n'ikwu nne onye nwere agụ ikwu nne nwa agụ ikwu na nne ya nwa agụ beve nwa ive mere dibịa je ka igwe wayo ọkwane mụ na ọ ga aka ya dị asị mmadụ ya nweta 10 million ka ị gbaa ole ọgwụ igwe ya wayo ọnwụ gị bụ mbọsa aka ya anwụ ndị bụ dibịa agwa m nso nrapụ dibịa wayo waya adịrọ mma ibe na-eji enye Igbo ugwu dị eleva ka ị na-emebizi emebi dibịa ugwu adọrọzi na dibịa ugwu adọrọzi na dibịa
ife ọbụla eji ọgwụ nwee menwe ewu ovu mgbu ka na-ewu ihe wuru ngwere abụ nke bụ oge bụ wayo ya kalịa nke iziga ahụ wayo ya dịkwu ya mana ihe amaka ihe ama ndị onye nwe ndị eji na-alụrụ ọrụ na-aga bikos na ọgwụ anyị dị na be gị nwe ndị eji na-agalị mana ọ bụrụ na ọ bụ ọgwụ niile anwa ive ọzọ ihe eme bụ wayo ka ihe egwurezi bikos na nwerezi ọbụla ya emere mmadụ ya aga aga ive ụwa anyị na-anaghị nọ ebe anụnwa bụ nke na ị na-eme ive n'ụwa na-emekwa ya maka echi Igbo na-emebi emebi bụ ndị fake dibia onye nọkọta ọbụla nwerezibe aka kụtalịa yelide isi ya ihe yechi isi ya na-aga ọbụla nwere aka kụtalịa ọsị ka ọ pụkanị n'ụlọ olebe ọchọ ive ebuzo chọbagodo abụrụ agwụ ọbụrụ ive gbasara ndị bebe ọbụrụ ive gbasara ụlọ n'ive eji achọ bụ ibu eji ebute ọgwụ ka mmadụ na-abịa bịa amụrụ akọrọkwa m dibia akọrọkwa mmene ten iju ha nche na nwere ịgbala ọsọ dibia nwere ịgbala ọsọ agwụ onwere ịgbala ọsọ dibia na a na-agbapụ ọsọ dibia agbapụ ive ijebe niile na nwere ịgbala ọsọ dibia na-apụta obute ite ovivi edebe savova dị tenis nọ ihe ọ bụla ya bụ dibia ndị gboo nwere ka ha gbata na dibia ọbụla otu a dibia dị a na-agbalị dibia ọsọ mụnwa agbalị m dibia ọsọ maka ibe dị na ndị niile na-agụle mana mụ gbalị dibia ọsọ wel o nwere ebe nnetere isi maka dibia ọ na-achụgharị m agaghị m elu gaa na ọ na-achụgharị m bikọs a na-agbalị dibia ọsọ agbakọtara m gbakọta bifo nwere si no ka emebe nya ka m vụzila atọ bụ na onye nọ echi n'oposu si na-emewo dibia ọgwụ ọbụla etere na net bụ ọgwụ ọbụla etere na net mmadụ na-ete na net bụ kọstọma ka ọ na-achọ ogwu ọbụla etere na net etinye ọgwụ na net bụ kọstọma ka ya bụ na-achọ ijide ana Igbo na-emebi ana Igbo anyị amarozi ndị bụ ndị eziokwu na ndị bụ ndị asị nwatakịrị sie obodo osi ibetala aka osi bịa n'Igbo bịakwute gazi dibia ka igwe okwu na dibia na-agba nwata ise na oke ita ka ya agbale ka igwe okwu na nwata dibia na-agba nwata ise na enye ya agbali okoru ka igwe okwu na dibia na-agba nwata ise na ya agbali ya udu akọ mmiri na ya agbali ya ara ajọ njọ na ya agbali ya mmiri akọ n'okpoto na ya agbali ya ara agba aka ya agbali ya ibubu ọ bụrụ nya bụ dibia before dibia nwee mebibe nwee meta ive ngwa ọgwụ ive silika adewe ya before dibia nwee meta ive ngwa ọgwụ ive silika adewe ya dibia ibe na be dibia bulu ụzọ mee gịnị wụọ ava na ana gbalị ga ava dibia wụọ ava na ana ọgbagodulu ga ava first malive bụ problem isolve the problem solve just the problem o nwere ibe ya na dibia mmadụ na ive a bụ amụsụ na onye ya nsogbu ma amụsụ na enye ya nsogbu si na be nne ya ka ọ si na be nne ya na family nnebe ive eme bụ ọga ogumba amụnụ ka o lutere na chi gị anabatawa na ivo n'ihi eme ive ọgwụ ọ bụrụ na ihe eme ive ọgwụ bụ ka gba ogwu ego n'ihi eme ive ọgwụ ka echalịva n'ụzọ maka na na family adịwo nnegwu emebe ive ọgwụ agbụvazi ọgwụ gbalịda ọgwụ gbọcha ọgwụ dọva ọgwụ ekwuve okwu lụva ọlụ maka na ive ka nle nteve kwesịrị nta ọgwụ alụva ọlụ mebe kata be bia be dibia si dibia ibe be dibia asị gị isi na ive na-atọrọ gị na nwela ive nwela nnukwu ọgwụ nwere na be m na-agụlụ ụwa na onye na-ebu ebe ego ebe ahụ ka dị elu unu ị na-anya na dibia ị na-anya onye si Igbo sosi na omewo dibia onye gụlụdo ego ọsị gị na omewo dibia onye nrapụ akala aka o jebesi na obolu dibia bikos na ahụlụ na ọ dị ka dibia kpatawa ego mama atarọ ndị abụ na-apụta na dibia na ụdị aka dibia debele na nke kpụ ụwa kpazụ mere ụwa niile ji bụvaza dibia isi mmadụ ya gbalịga nya n'ịchọrọ ive ọ bụ n'ịchọrọ nke a na-abịa ga na-agara aga ọnọdụ ebe ahụ ọnọgodo ebe ọ nọ sị gị yes na ọma na ive ọ ga-eme na nke ise ndịle 200,000 na ọrụchalụgo olu echi na ọbịa ga-agawa
chukwu ka ọ bụ o eji agbaga like that. Ife ji mali dibia bụ na ịbịa nwa asị mmadụ na ife na-emere otu ife na-emere ụtọ sị gị na-ebu ụzọ gbava azị dibia ọ bụ ọgba ava ọbụla ọgba ata ihe ọgụ na ya ife na-eso gị dị nnekwu ọkọlụ ga aka ụdị kwesịrị ka ọkọ ọmalị ndị ọ dị ka ọ ya pọintị dị nwa mmegodu ka ife gaala gị ọ pọintị anyị mee ya ka ife gaala gị vaman na nchụaja na ego adịrị nya ka va ji agbalị ọsọ vaman na nje na mmiri na ego adịrị nya ka va ji agbalị ọsọ vaman na mme ife ndị ọzọ na ego adịrị na nya ka va ji nya ka onye ọbụla ji nwa baa si na ọ bụọla ọgwụ ka ebute ego na ovu mbute mmadụ ya ekwu ya ọnụ ya ekwu n'ọnụ ya ekwu na-eliro mmadụ eli ọmụ bụ ss pọl kwuru na-eliro mmadụ eli ọ mmadụ ya ekwu ya na-eliro mmadụ eli aga m unu mmadụ ọzọ m na fonu sị m ịbụrụ dibịa ịchọ m ka m na gị na-akali ya na-etinye n'ọbụla ya eje na-akali nwere eziokwu na-esi Igbo ọnya bụ ya bụ ibe mana gị eje na-akali nwere eziokwu na-esi Igbo ma ọ bụrụ nke ebe na-akpọ m na fonu na-akụkọ o ji gụta gị mụ na gị ahụrọ ịtọsana m ụtọ na mụ na gị na-atọrọ enmesoro aja ibe nna ụdị nna ya enmesoro aja ibe ịbụrụ nwanne gị ka nwanne gị nọ na nleke nwetakwa nke o nwere odoro gị anọ na akaụntụ adịbe n'ibe las kaadị adịbe ị na-agwakwa ibe ya agwa bụ nye dị ka o ebite ego ka nwa agbotopụrụ ịgbọọli ọgwụ ya tinye ya egorogo nke o nwere enwe na ka o tinye na akaụntụ gị o tinyezi ya na akaụntụ gị o tinyecha isi ya ibe ya agwa bụ no problem o tinye ego a na akaụntụ gị mgbe o chere ego na akaụntụ gị gwa ihe eji alụ ụlọ 500 anya dị ka onye ebite ego ịma na ya na nwere oge na-anata nwere oge na oyizi na-atụrụ gị ụjọ ibe niile ahụ ibe na be dibia kpụọ ene10 chakam nyata anyị tata dibia kpụọ ene10 chakam na bia malụ na ọgwụ ebutele ebute malụ na ọgwụ ebutele ebute ene10 ọbụla na-ebunye n'ime mmadụ dibia jenalụsị dị n'ala Igbo niile o nwere ihe alụsị ya abịa asị gị na akpụrụ alụsị ahụ dị ebe a alụsị dị n'ala Igbo ive na-emeli mmadụ ive agwụ a na-akpụrụ ya akpụkwu onye ọbụla akpụrụ ya akpụ onye abụ osisi atụrụ atụ ọ bụrụ obele ive azị bụrụ mmadụ edebe ya na-eme ụlọ mmadụ ya bịara bife evu ya olesa ọbụla ejere ngọli ọjị ka eji havịa ma ive niile a na-akpụ n'ilo na arụrụ m na ọbụ ive eji atụta ndị Igbo ive niile a na-akpụ n'ilo akpụlụdo ive niile kpụlụdo ive niile akpụsi ive niile ive eji atụta ndị Igbo ulu adọrọ n'isi azụ ulu adọrọ n'isi azụ onye na-ekwu bụ ss power ọgụta gị nwere meli ive tata ọgụta gị eji na-eme ive I don't fucking care ekene m nwoke kene nwaanyị ejikwa m n'aka ụnụ afụcha anya vidiyo biko n'ebe ị nọ na-echa vidiyo anyị sọskraịbụ na disi unu sọskraịbụ cha ụnụ ya mgbe notifikeshọn ka unu na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị tiri vidiyo fụ nke kachasị mkpa bụ na edị na-ekenekwa unu ka unu si wee na-agbanịla anyị abịa na-agbagote na ọdịrị izi mmadụ ilu 7,000 subscribers na YouTube nya bụ ife adịrị izi anyị na-ekwukwu ya na-achị na anyị nọkwa na Instagram nwekwana onye chọrọ isendịla ya meseji chọọ nwe ihe ị chọrọ izi anyị dịgo oke mkpa ị gaa na Instagram page anyị cheke na the description dị na this channel Instagram page ya dị ya or ị gaa to the about the channel ya fụkwa Instagram link anyị ebe a ka iwe connect ya weta anyị nwa ka anyị wee na-enwekwana ohere na-wetakwala gị ihe dị oke mkpa mgbe ọbụla biko nụ mgbe ndị ọma njem ọnụ anyị enwere mgbe ọzọ